how did you develop your love for tradition? Ama m na ikwugo na itoro na ọkụzụ amụrọkwu na ọkụzụ mana ị na-asụnya bụ ọkụzụ ị na ọmambala ị na ọ na-asọ nwante and then ịbịakwuo nwe a different kind of sense of fashion that promote the Igbo culture. Ka ihe spur gị to actually pursue this very road? Ganiru? For me, it's natural. Echi m Igwe na primary school na all sense. Sitie Igwe na primary school, chie na secondary school na seminary. Ị ga-echupu n'Igwe ọkụzụ ma ọ bụrụ na Mesia bata university na Igbaria shie the ebe a na-agba anyanwụ the first na history department. Ọmụ abụ the pioneer Igwe enwe na the department. As a year one boy. Hey. As a fresher. Ekwuvele okwu being a course rep and all of that. Mesia, well, I said Igwe based on the way they saw me acting and all of that. I said Igwe department. Igwe school I brought them. Oh my, barely the delegation of the traditional ruling council. As of then, I say year one boy to the commissioner of culture, art and tourism, former commissioner Dr. Salim Banefo. Do Igwe na school. Dulia, I say year one boy. Where Bagan office commissioner. I say the contact Bagan office commissioner. I have no why to go as a small boy in by politics. Malive deny when contact. Malive deny mama. Even in a abro is a networking in bido na wata kili we meve. Come on, I make we a modern kawe roboda na wata we na modern way mile. Because they believe na even in a develop with time. Ono ka nwa mu love obuna mu tanwa obuyoma kato dovod kato gwevibo ovumbo okuvoto umbo eputazi atono abu no luga ebe ni bulu ije ka oga odi avukod. As onye as a lover of ordinana na omenana, kedu ife inwe ekwu enwe difference between ordinana na omenana ka ofibo ofive? Ordinana are the things like it's here. Ordinana. Omenana, just like it implies, bunkane ememe, the way you operate it. Ordinana is odigo. Is there, is permanent. But omenana is the way you operate like the ordinana. Just maybe the way you follow it up. I will put it that way. That's the way I understand it. Then if I'm wrong, maybe you sound to be correct. Yes. So, but for me, the primary understanding about ordinana book, ordinana. Just like the name implies. Then omenana book isi emesoziva avodigo nana. Ome ka me. Just like you taking your chalk to pray. You are doing omenana. But ordinana is using chalk to pray. Odigade is a permanent thing that you have to use chalk to pray. Yes. Ordinana. Yes. And you using that chalk to pray is now the omenana. Yes. Ordinana is because your fathers met it, your grandfathers met it. Yes. But you were not there when they were using it to pray. Now, for you to be doing it, go see no digo. And the omemi na emezi process of omma the omenana. For me, that is the layman understanding of ordinana and omenana. Okowalo onwe. Ordinary. Oburu ive mmadu ya aga ọrụ kata ọpụta na evekapụ okwu ma na ma have even online ma na art na display some things na aka ogunu ga iko. Ordinary bụ na ijele mmọnwụ akara ijele akara mmọnwụ. Nya bụ ive anyị maara bụ ordinary okwu ndị ishie. Nya mmadụ pụtazi echi sị gị na no mmọnwụ nwa bụ the biggest masquerade in Poland. Ma na onye avụ bụ okwu ka ọ na-evekap ka otu okwu ịnwa na-ekwu otu okwu maka na anyị maarị ndị Igbo niile maarị ejiri ya na-ekwu okwu na mmọnwụ niile dị n'isi ijele
ya bụ ọdịnala. You cannot change it. Epụtazie echi sizi ya na ọ ga-ebuzi na mmụọ ibe unu bụzi ya mmụọ kasị mmụọ. Nke a bụ ike ị na-akọrọ onwe gị. Mana ibe bụ ọdịnala anyị niile maali bụ na ijele bụ isi mmụọ ma ijele akara mmụọ. Ijele is the biggest, but he is not bigger than anyone. That's the way the Igbo man put it. Kedu ife ụfọdụ n'ime anyị ada akwenkwalụ ndị ichie ugwu maka na ndị Gboo makwa na aja ife. Just watch out this word geta na ijele akara mmụọ ma mmụọ akara ijele. Mana mmụọ akara ijele ọ ga-abụ ịchọzi ime argument ka ọgbalizie gị isi. Ndị Gboo uche be anya uche na akpa gbalụ uche na mba aka. O nwere ụdị okwu ndị Gboo yi aga ịnụ. You will understand that this thing gosi ni need ka ịbịa stress about this talk. The talk yeji aki agwa gị na no stress this talk because stressing it will result to you making fool of yourself because you cannot come and be arguing this word, this sentence now. Ijele akara mmụọ akara ijele. Ịchọ ka ịgbalivia asị gị na ọ dị imilimios. Ụdị a na-aga kwuo nọ nwa dị imilimios. Kedu ife iwu maka ndị ọgbara ọfụ na-afụta omenani ka ife ndị mpa ife ndị onye nwa na-enesi ya n'ime onye o wee ji n'ime anyị mụọ ife ndị mpa ma ọ bụrụ na ife ndị mpani onye nwa cheki ni paspọtụ ma n'obodo n'ọnụ ojigo o wee ma anyị mụọ ife ndị mpa. Omenala bụ ife gbasara onye ọbụla. Ọdịnala it belongs to you. Ọdịnala emesikwa gbado ọkpa n'ala mana ife dị n'ala gị na-agbalị ife dị n'ala ọsọ ma gị na-azụdo ọkpa n'ala gị ya emesikwa abaga n'ala edikwali n'ala ọ bụrụ ya bụ na edigolo n'ala isolu n'ọdịnala abụ ya bụ ndị mbụ na ndị ege a na-ekwu n'okwu ma a na-aga ọbụ si ndị nwa bịa onye nwa bịa ndị mbụ na ndị egede ana mkpụ ana ahụ azụdolo ọkpa. Iji akpọku ndị ị na-azụdolo mkpụ ana ọkpa bụ ka iwe kpọkuo ma ndị ishie niile bago n'ala. The ordinary comprises of all these things you are seeing or we are talking about here. It includes you as an ancestor or your father or your grandfather as an ancestor. And you as an ancestor, you will become an ancestor tomorrow. Isokwale na ndị ọdịnala ahụ apụtazia ụmụaka ụmụ gị mụta ma ụmụ ya mụta pụtazia sị na ịbụ ọzi an ancestor na ancestor nke bụ isoro no ancestor ndị ọcha asụ. Why? Okeke na oke abụ ya ejide abụ na ezigbo iwe mana Francis na Leo bụ ezigbo iwe. Ọ dabara so onye na-ekwu na omenala mmụọ na ọdịnala adịrọ mma bụ onye evio, complete onye evio ma onye okenye ma nwatakịrị na-ekwu ụdị okwu ahụ bụ complete onye evio. Asịrọ gị eje n'ụka, asịrọ gị eje na worship na God. If you believe in the Almighty God, the one we worship in the church, fine. If you don't believe in it, that's a different case. But for me, I believe in the Almighty God nji ejele ụka. Believe kwa na ọdịnala dị goni. That is a primary thing for me as onye Igbo to do, is to observe the ọdịnala and the omenala. Because before I became a Catholic or before I wee dulu nje n'ụlọ ụka abụgo m onye Igbo. Mbọsị mbela akwa n'ụlọ ọgwụ ka m bụrụ onye Igbo. Mbọsị nne ntụrụ ime nkene ka m bụrụ onye Igbo. Before wee mesịa wee mee m child dedication mgbe m ji wee bụzi ala onye ụka after so many days ijipụta ụwa. So these things are secondary things, while the primary things are the things we run away from. You cannot claim that you are this or you are that without observing or acknowledging where you are originally from. Nyabu omenala. So for me as onye oyi na ọmambara aka mmalụ omenala onye site ya na ya mara ọmụ na-agbalị ọsọ ma ọ na-atụ egwu ka abụ bụzi na-akpị ya. As onye amụnye n'ụka Igbo ya na onye na-emekwa omenala kedu ife kpata anụ ebe ọ bụ na akpọ forefathers ịnụra na forefathers ọ bụ na ọ bụrụ na forefathers anyị mere alụ ma ka eje lụọ olu ezinụlọ ka eje wepụ ihe nna metasị kedu ife ndị nna anyị mede eve a
a na-eje alụlụ ezinụlọ je wepụsị ya kedu ife ihu dịka onye ụka ya na onye omenala Igbo most ndị na-akọ abụ ụka na-akọ abụ akụkọ abụọ bụ ụka akụrụmaka ndị ụka warehouse ndị ụka kọntena ndị ụka azụ ụlọ ọ bụrụ ụka nwee certificate ma ụka obodo maali na ụka onye nwa nọkọta bishọp ba wee sịba ọ bụrụ ezigbo ụka ụdị ụka onye nwa ji aka ya kwete ọba na-avụ abụ ọvụ niile na nna gị ese ma na nne gị ese na katọlik anyị na-eje adị okwu nka CMS a na-eme abụ ibe abụ ndị pentikọstal na-avụkala ọvụ asị na onye nwa asị katọlik bụ ọ bụrụ na onwe nke ese na onye nwa asị abụ na fada bịa be gị okpesi ya ekpere obevele unu mmiri nsọ ha ya esi eme bụ obevele unu mmiri nsọ ọ na-aba na parish onwezi ibe gịnị a na-eje unu a na-ejele onwe fada ya egburu onwe ya egbu ha na fada adịrị dị ịdọ ka gịnị ya kọva akụkọ mmụọ wee sị gị onye nwada asị na gị ndị pastọ ma na-ekwule ebesha pastọ na-achọ onye ebe ya eji wee onye ebe ya na ego ọba na-abụ abụ ọvụ niile ka e wee lụgharị gị ọrụ ezinụlọ nna gị wee sị gị nne gị wee sị gị onye nwa wee rie amoosu ma ọ bụ ọkwa na ọmụrụ ezinụlọ ndị gboo ma nnava na ndị nna nnava mere ajọ ive o maka ọ bụ ọkwa ụdị ya anyị nọ ya abụọ na gị nwa bụ ya mbaba nọkọtazi ya zuvu ori bụla ajọ mmadụ na-egbu mmadụ buride mmadụ nwụrụ nwa ga-emụta toru mụtazie nwa ọ bụzi na ive imeta emebi ya ọ bụ ọkwa na-eche ekizi ọ bụ na ive imeta na-eme ya ada asị na ọfọfada ọfọfada ka ibu ma ọ bụ ọzi na fọfada na ọ maka na imere ajọ ive bụ na fọfada niile emere ajọ ive fọfada gị mee ajọ ive n'isi gị na fọfada gị na ezinụlọ ọ bụrụ n'isi Igbo niile but people are putting it like no ndị ishie niile ma ndị mgbe ochie niile ma ndị nna nna anyị ba niile emere ajọ ive ndị mere alụ ive obodo kpọrọ alụ ma ndị etuvuru ajọ ọbịa ive ndị metere ive obodo kpọrọ alụ ọ bụrụ ive ọ bụrụ ọbụla mere alụ so onye mere alụ bụ ọ bụrụ na ndị gboo na ndị ezinụlọ unu mere alụ ọ bụrụ na o mesịa wa n'ava ije kwadobe n'ive dịịrị gị ịmago na ọ bụrụ mmadụ a na-ejiri aka eme onwe ya dị ọkpara so onye bụ onwe ya na pozishọn abụ ma na situation ọmanụ ka o si wee dịrị ya o were osi ụdị abụ wọta ya si ụdị abụ sovie onye jiri ya wee sị na ndị ishie niile ma na ndị gboo niile mesịrị alụ ọ bụrụ ka o si dị I want to make healthy living a culture in our society. Teta n'ụtụtụ mee exercise gị sweat, that sweat dị very important. Ịba na garden gị bele akwụkwọ nri sie nri, very natural food. Ọ ife your body need. Just nri ọbụla dị etu Chukwu si kee. No, Abia recently enwe enwe currently avalanche of people bịa na-aba na omenala. And enwezi ka esi eme ya bụ omenala ọzọ mere ji wee tukwu ya n'ego mgbe nwa nọ ajụjụ ọ jụrụ ndị ụka ka ọ jụrụ omenala ka ọ jụrụ ndị dibịa weda ma ọ bụzikwa ọgwụkwụ na-agwa ive kedu ife inwekwu maka omenala kịta a na-emetezikwu ya ka enwe ebe anyị na-emesie ive a na-emezi ya bụ data nje ụdị nwe a na-eme a na-agba na online ọfụ ya bụ ya bụ omenala dibịa nwa a na-eme ya dibịa ịntanetị ba niile ọ nwere ndị so n'ibe a na-eme ba niile a nwere ya na-eme tie at all from A to Z one ma one anyị agụtava ọnụ mara ibe ba na-eme ndị ọzọ bụ bakpodo ibe nwa isi na anaba si na ya bụ omenala ọ bụrụ ya bụ omenala ka ndị gboo si eme ọnọdụ ka mbụ mmadụ si eme ya ka ndị gboo si eme ka mbụ mmadụ si eme asị onye Igbo ihe enwe biznes nwee ebe ị na-alụ iji enye ezinụlọ gị nri ọ da-abụ na ibe ịgwọtara n'ọgwụ ma ibe ịkwadote n'ive bụ na abịa gbueli gị evi ma ọ gbueli gị ewu iwee si ebe a wee bute anụ ihe eri wee bụrụ ibe akwadote n'ive bụ ibe ihe eri ma ọ nọ ya ka ihe opu ịma na biznes ka imeghego ịwepụ ya from omenala Igbo ịma imepe biznes itinye ava gị ịma na biznes ka ị na-eme ma ọ bụrụ na ị nwe ya bịa ịkpọsa
ịmana nke a bụ ire eme business na ọnya ka ihe opu ijiri nri mana ọ bụgo your personal enterprise mana ebu bụ entrepreneur na ị na-handle business na ọ bụrụ omenala ka ị na-eme dibiapreneur ka ịda abụ na ịpụta isi na ịbụ dibịa na ịbụ na Igbo dibịa ma ọ na-eme omenala ma ọ na-eme ọdịnala. Don't attach any of these words, just attach your entrepreneurship this thing to it, name to it. And bụ dibiapreneur nwa ka ihe abụ itinye ebe onye nwa Sons Dibia Limited. Imano business ka onye ọbụla na-emezi. O nwere onye na-eme omenala. Ihe niile na-aba na-eme bụ ike gwụ ka ndebeke n'ihe ebe a na ike gwụ. Na nke ikpeazụ a ụfọdụ si na gọọmenti Anambra dị ka ọ na-agba anya bụ omenala mgba na nnede. Kedu ife nkwu maka ya? Okwu atọbọ na gọọmenti a na-agbara omenala mgba. Ibe gọọmenti na-achọ bụ ndị na-eme ha ji ibe ndị chiela aja aka ya na omenala. Ọ dị ka ibe nkọwa bụrụ gị ya na-emero biznes gwara omenala na-akọva up no ibu ịka biznes mebe biznes kwụwa gọọmenti tas mana biznes ka ị na-eme mana gị na oyibo bụ ịpụta ụtọ ọnwa ibe oyibo gwa akwụkwọ oyibo gwa gị weta ya weta onwe nke basị gị bịa wele mana biznes ka imeye. Gọvanọ kwuru onye ji ọgwụ omenala eme biznes bee mezina isizikwu n'ihe eme gị bịa were akwụkwọ ka enye gị akwụkwọ ụfọdụ ji eweta ụfọdụ ejiri weta ka ị na-akwụ ntas. Na onye mepe biznes bụ ị na-eme biznes inwe na-enwe revenue enwe nke ihe na-enye gọọmenti eji edozi obodo. Ma ọ bụ na imezi nna ma na ọ bụrụ na ya ka ị na-eme you cannot eat your cake and have it. Yes. Ọ ya bụ ibe na-esere gọọmenti with some individuals in the state, not ndị omenala or ndị ọdịnala. The government doesn't have issue with omenala or ọdịnala. The government has issue with people taking omenala or maybe exploring omenala for their own personal benefit. You are pushing omenala to people's face. Meanwhile, what you are doing is not the omenala. You claim you are doing this or you are using to deceive people. Obtaining by false pretense or you orderly or the against you. It's a crime. I look up. What do mezie ya bụrụ ya bụ na onye nwa bụ dibia ọbụrụ ya you know follow. Osoro niva na-eme. Osoro. Let's help you create some magic. Let's help you capture your best moments. Let's help you relive your memories. Book us now at Yarn Content Factory. Let's give your events and video production the perfect touch.